Mambo Captivio Egwu Netili High Chief Dr. Engineer John Bosco OBINNA ONUNKWO mmọnwụ Ijele na Umuchu kedu maka lọlọ Dr. Alfreda Ekine Donation Onunkwọ nnukwu mmọnwụ na-egbe enu n'obodo obele mmọnwụ awalọsọ nnukwu mmọnwụ na-egbe enu n'obodo Enugu obele mmọnwụ awalọsọ nnukwu mmọnwụ na-eme mmekene n'ime obodo obele mmọnwụ awalọsọ nnukwu mmọnwụ na-ebu nwa m n'ime obom obele mmọnwụ awalọsọ enwelu nnukwu mmọnwụ nwa oti mkpu enwelu mmọnwụ Ijele nwa otu ije enwelu nnukwu mmọnwụ nwa oti mkpu n'obodo enwelu mmọnwụ Ijele nwa otu ije enwelu nnukwu mmọnwụ nwa oti mkpu ịmalụgo enwelu mmọnwụ Ijele nwa otu ije mmanwụ ogologo ịza aga na-ebu nwa m mana ọ bụrụ mmọnwụ Ijele mmanwụ Eredi nọ n'obom mana ọ bụrụ mmanwụ Ijele mmanwụ Agaba bụ ọkwọ mma nọ n'ọgbọ Ijele bata n'ọgana asị na mmanwụ Ajọfịa nọlụ n'ọgbọ Ijele bata mmanwụ Ajọfịa ga-emegharị egwu monọbụ inu atụa inu ọgwụ ofeke yalị n'ofe ka mara mgbe kelu nkụ gwa so onye ibelibe si na Chukwu adịrọ ebe dịpa na-abọ na-aga ije n'obodo ofonye ga-agakali ibiye onye ofu ọkpa ọ na-aza dị akwa akwụlụ ajụjụ ka mụ jụlụ ịma na nnukwu mmọnwụ na-egbe enu n'obodo obele mmọnwụ n'ọgana nnukwu mmọnwụ bata obodo nwanne m ogwodi n'oge ezo ọgbọ n'ọgbọ ọra n'ọbụ n'okwu ọnụ emebe ka eji ama odogwu maka na odogwu abụrụ afọ ọzọ okwu Olisadoo mmanwụ akụ na-echeghị n'Ijele adị agba n'ọgbọ mmanwụ laga na-apịa ụtarị mmanwụ niile nwere nke fa na-eme mana Ijele bụ isi mmanwụ karịa Ijele ka ọ ga-abụkwa ya bụ na mmanwụ akarị Ijele chacha na nnukwu mmanwụ na-egbe enu n'obodo Ogbodiana obele mmọnwụ awalọsọ nnukwu mmanwụ bata obodo Ogbodedelo obele mmọnwụ awalọsọ na-enwelu nnukwu mmanwụ nwa oti mkpu enwelu mmọnwụ Ijele nwa otu ije enwelu nnukwu mmanwụ nwa oti mkpu n'obodo enwelu mmọnwụ Ijele nwa otu ije enwelu nnukwu mmanwụ nwa oti mkpu enwelu mmọnwụ Ijele nwa otu ije ebe zụtalụ obodo niile dị n'ala Igbo nwere onye faji wee dị ebube abịa n'Umuchu abịa na Achala n'Umuchu n'ime Agwata lokal gọọmenti na Anambra steeti na-enwelu ọnwa na-etili ọra n'ime Achala n'Umuchu ezi nwa late high chief Sir Simeon Onunkwwo anyịmwan of Achala Umuchu a minute silent for late chief Simeon Onunkwwo mana ezi nne nọ n'ọfụ nne m ụlaka ekpuchi ọnwa n'Umuchu ifemekpa na ihe ka mụ na-ekwu n'ekwu ezi nne Lady Mercy Onunkwwo ada dị ọra mma wan of Achala Umuchu ezi nne m ụlọ ọmụmụ lechaba na nwa yi nọ na-eme ọfụma maka na nnukwu mmọnwụ na-egbe enu n'obodo obele mmọnwụ awalọsọ enwelu nnukwu mmọnwụ nwa oti mkpu enwelu mmọnwụ Ijele nwa otu ije ọnwa n'Umuchu
JOHNBOSCO mmanwụ ijele na chala Umuchu eze gbaka furu memi kwere kingdom Rivers State JOHNBOSCO mmanwụ ijele na chala Umuchu Akebuchu ọnwa na Umuchu onye acha JOHNBOSCO mmanwụ ijele na chala Umuchu kpakpando one of Ukulu JOHNBOSCO mmanwụ ijele na chala Umuchu eze ọmụọgọ na ụmụnna JOHNBOSCO mmanwụ ijele na chala Umuchu ọzọ igbo ndụ na-ekwulọbịa JOHNBOSCO mmanwụ ijele na chala Umuchu ogwefi gburugburu na chala Umuchu ọgaranya JOHNBOSCO mmanwụ ijele na chala Umuchu aka ekpuchi ọnwa na chala Umuchu JOHNBOSCO mmanwụ ijele na chala Umuchu dike jeje mba one of Igbo Ariam JOHNBOSCO mmanwụ ijele na chala Umuchu ọnwa nwa Chinemelife nupe kingdom na Ngọkpala JOHNBOSCO mmanwụ ijele na chala Umuchu Uchendo one of Nri kingdom Onyoma JOHNBOSCO mmanwụ ijele na chala Umuchu ọnwa Primus Interparis ijele JOHNBOSCO mmanwụ ijele na chala Umuchu ọnwa na-etilọra ọnwa nke izizi na Avọma JOHNBOSCO mmanwụ ijele na chala Umuchu Urban Chief by the Great Daura Kingdom JOHNBOSCO mmanwụ ijele na chala Umuchu aha eji eje mba one of Igbo land by Southeast traditional rulers ọnwa ego JOHNBOSCO mmanwụ ijele na chala Umuchu dike na-emere ọra mma n'ala Igbo by CGEO political sons of traditional rulers nke Nigeria ndị ọma na fachiligechi JOHNBOSCO mmanwụ ijele na chala Umuchu unafugo na nnukwu mmanwụ na-egbe enu n'obodo heyi obele mmanwụ awalọsọ nnukwu mmanwụ na-eme mmekene n'ime obodo obele mmanwụ awalọsọ enwelu nnukwu mmanwụ nwe oti mkpu enwelu mmanwụ ijele nwe ọdụ ije enwelu nnukwu mmanwụ nwe oti mkpu n'obodo enwelu mmanwụ ijele nwe ọdụ ije ọnwa na-etilọra na Umuchu isi mụ bụla egede jebe ka njekene ndị bụ ijele na n'Igbo ndị ọma onye na-eme ka isi eme na anya ga-abụ ọhịa anyị mmanwụ egwu n'ebe mgbajala ka anyị na-abịa High Chief Chinedu mmadụ bụ ugo Chinechendo one of Adaziani ife mekwana ka mmanwụ na-ebele enu the Chico Group of Company Limited ọgaranya onye oji une mọgọ ojikolote mọgọ one of Wadazi ọnwa na Umuchu na-ekene the Chico mmanwụ ijele na Adaziani Chief Ikenna Okafọ omekani ya ide na akwa eze ọgaranya Managing Director Davis Nigeria Limited dike ji eje mba na Umuchu ọnwa si mụ keneyi Ikenna Okafọ ide na pese bụ mmanwụ ijele Onyoma egumejebe ọbanide mmiri ka nkene jivu Obinna Egwu ọgaranya ọbata ozu ọra onye abụọ ji na anyị ọbanide okpole yanki mmanwụ na-apụ apụ odogwu Obi Kubana worldwide onwere Umuchu si mụ kene Obi Kubana mmanwụ ijele na Onyoma Chief Ikechukwu oti mighty na Umuchu Ikenga Umuchu ji dị ebube mighty afọ ọnụ CEO Allied Victory Nigeria Limited na Port Harcourt Kenachu Olisadoo Onye Nwe Egwu Nebecha importer and exporter oil and gas guru mighty odogwu
ICT merchandise nwanyị achala n'Umuchu JOHNBOSCO ONUNKWO na-ekene Mighty bụ mmọnwụ Ijele Umuchu Honorable Chief Ferdinand Dozie Nwankwọ onye ndozi worldwide ọchịlimma gachi ọzọ na nyocha njikọ Kanadunu Kọfịa Federal Constituency anyị si gị gaba n'iru ọnwa si mụ keneyi ọchịlimma bụ mmọnwụ Ijele onye ọma nnukwu mmọnwụ na-egbe enu n'obodo obele mmanwụ awalọsọ nnukwu mmọnwụ na-ebu nwa m n'ime obom obele mmanwụ awalọsọ na-enwelu nnukwu mmọnwụ nwa oti mkpu enwelu mmọnwụ Ijele nwa otu iche enwelu nnukwu mmọnwụ nwa oti mkpu n'obodo enwelu mmọnwụ Ijele nwa otu iche Chief Engineer Nelson Ọnụbọgụ Ikenga Ogbunike Jide Ebube Managing Director The Cool Service Nigeria Limited Odogwu na Port Harcourt ke na-achụ ọnwa si muke na-eyi ọgaranya Nelson Ọnụbọgụ Ijele Ogbunike Jide Ebube onye ọma Chief Festus Ọnụ Verotex Group of Company Nigeria Limited Mambule of South Africa Chairman Rangers Football Club n'Enugu ọnwa n'Umuchu na-ekene Mambule mmọnwụ Ijele n'Igade Chief Kenis Nnabara ife mekwana yo ka mmọnwụ n'ebe n'obodo CEO Makans Marketing Limited Odogwu Steel Dealers iji kalịsịa ọnwa si mụ keneyo Kenis Nnabara Makans mmọnwụ Ijele onye ọma High Chief Dr. Zubike Kwọzọ Transformer North and South Ide ụmụawụlụ Jide Ebube Majesty onye nwere ego ọkụ na-enyife North and South nwana ya eze ajị iyi na-ebu ogwe ọnwa si mụ keneyo Azubike Nwegwu ọzọ Majesty mmọnwụ Ijele ụmụawụlụ nnukwu mmọnwụ na-egbe enu n'obodo obele mmanwụ awalọsọ nnukwu mmọnwụ na-ebu nwa m n'ime obom obele mmanwụ awalọsọ na-enwelu nnukwu mmọnwụ nwa oti mkpu enwelu mmọnwụ Ijele nwa otu iche enwelu nnukwu mmọnwụ nwa oti mkpu n'obodo enwelu mmọnwụ Ijele nwa otu iche High Chief Dr. Engineer Emmanuel Frank Okafọ igwulube ndị abụọ na-egade eze ụzụ na Ojoto ọnwa na Ojoto Ikenga North and South dị na nnukwu ụyọlọ onye ọma Chairman CEO Marco Polo Hotel and Suites Limited eze ụzọ onye Ojoto igwulube mmọnwụ Ijele n'Ojoto onye ọma High Chief Lucky Emeka Udenka n'ukwu ọgaranya onyinye Chukwu nyelu Dunu Kọfịa ịnụrụ ka mmanwụ na-abịa ite igwe na-ekene ikuku amanọ ya na Brazil Lucky na Japan nwachi na-emelife nke izizi n'ugbo ọnwa si mụ keneyi ite igwe mmọnwụ Ijele n'ugbo High Chief Ebela aka n'ọnụ ori ga-adị akụri na nwa ụwa nọ n'Umuchu ọnwa si mụ keneyi akụ dị na mma mmọnwụ Ijele n'Umuchu ife emeka n'Obinna Kosmila ọnwa na-etiri ọra si mụ keneyi obi ijebe ejebe ị ga-ejelu obi
ị na-anụkwa mgbajala onye ọma ọnwa si m kene Obi Cosmilas mmanwụ Ijele onye ọma nnukwu mmanwụ na-egbe enu n'obodo obele mmanwụ awalọsọ nnukwu mmanwụ na-egbe enu n'obodo Enugu obele mmanwụ awalọsọ nnukwu mmanwụ na-eme mmekene n'ime obodo obele mmanwụ awalọsọ nnukwu mmanwụ na-ebu nwa m n'ime obom obele mmanwụ awalọsọ na-enwelu nnukwu mmanwụ nwa oti mkpu enwelu mmanwụ Ijele nwa obi ije enwelu nnukwu mmanwụ nwa oti mkpu n'obodo enwelu mmanwụ Ijele nwa obi ije na-enwelu nnukwu mmanwụ nwa oti mkpu ịmalụgo enwelu mmanwụ Ijele nwa obi ije ịgba mejebegolu n'oji oto ọ bụ onye ka m chọrọ jebe oji oto High Chief Dr. Darlington ọgwụlọka n'oji oto ọkwa na onye ogologo na adị ezo ọgwụlọka n'oji oto President Imperial Philanthropic Family Darlington mmanwụ Ijele n'oji oto onye ọma His Royal Majesty Igwe Christ Onye Egwu nya ọfụ nya na-alụo Olisadoo Onye Nwe Egwu ekene igwe na-achị ụmụ nya n'oyi nya nke izizi n'obodo nya odogwu ọnwanụ Umuchu si m kene Igwe Onye Egwu n'ụmụnne mmanwụ Ijele Chief Kenneth onye ka ife kolo agwala nze nwanọfọzọ obodo ike na Abuja Brata Woman of 2023 Diamond List Limited odogwu ọnwa si m kene agwala nze onye nwere ego agwala nze mmanwụ Ijele n'Osogoro onye ọma ụlaga mmanwụ bụ na ọ na-apịa Onye Nwe Egwu ewele egwu n'obodo High Chief Dr. Evans Metom amụrụ onye na-ego amụrụ onye na-ego kedu onye amụrụ wee mụ ego n'ụwa Ivan Maritan Limited odogwu amụrụ onye na-ego na-abatete amụrụ onye ọnwa si m kene JOHNBOSCO nwa ONUNKWO amụrụ onye na-ego amụrụ onye na-ego mmanwụ Ijele na-abatete nnukwu mmanwụ na-egbe enu n'obodo obele mmanwụ awalọsọ nnukwu mmanwụ na-ebu nwa m n'ime obom obele mmanwụ awalọsọ na-enwelu nnukwu mmanwụ nwa oti mkpu enwelu mmanwụ Ijele nwa obi ije enwelu nnukwu mmanwụ nwa oti mkpu n'obodo enwelu mmanwụ Ijele nwa obi ije High Chief Arinze Okoyebia Odinye Arizona Nigeria Limited Zona Properties Platinum Oil onye nwere ego mmanwụ ego na mambem n'ụwa ọnwa Umuchu si m kene ọdịna nwa Arizona dị na nwa mmanwụ Ijele onye ọma High Chief Tochukwu ọnwa metụ mkpụrụ obi nke izizi na batete Toski onye nwere ego dị ya ọnwa Umuchu si m kene nwagaranya nnekwu mmanwụ mkpụrụ obi na batete mmanwụ Ijele onye ọma High Chief Ikechukwu Azigwe bịa oke nwa na Nnobi ọnwa Umuchu si m kene oke nwa mụrụ na Nnobi n'ide oke nwa ijeketere m egwu oyibo mmanwụ egwu na mamba ọnwa si m kene oke nwa mmanwụ Ijele na Nnobi High Chief Dr. Darlington nwa bụ n'ike eze nwa Kibie ọgbalakụ n'ahụ onye ego n'oji ụtọrọ ọkwụrụ ọka onume kene ị na-anụkwu onu mgbajala onye ọma St. Bunix Group of Company Limited manwụ egwu ekene
Ebu President Imperial Philanthropic Family Ọchịọra na-egade Ọchịlịmma oligachi ọzọ Ọnwa n'Umuchu si mụ kene Ọgbalakụ n'anwụ Eze Nwadibiye mmanwụ Ijele n'odo Nnukwu mmanwụ na-egbe enu n'obodo Obele mmanwụ awalọsọ Nnukwu mmanwụ na-ebu nwa m n'ime ogbo m Obele mmanwụ awalọsọ Na-enwelu nnukwu mmanwụ nwa oti mkpu Enwelu mmanwụ Ijele Umuchu Enwelu nnukwu mmanwụ nwa oti mkpu n'obodo Enwelu mmanwụ